No retreat, no surrender. She puts her trust in God, oh. She is confident. She is more than a diva. More than a diva. Yale? Ezinwanyị amaka nke ikpeazụ onyinye si n'aka Chukwu. Ụdịrị nwaanyị a na-ekpe ekpere ya, ụdịrị nwaanyị a na-egbu ikpere ala yo Chukwu bi n'igwe, Olisa bi n'igwe, sinye m ụdị nwaanyị a, tinye m ụdị nwaanyị a. A good woman cometh from the Lord. Egwu flavor n'abalị a, nwoke Igbo ji mmanụ nke aka m ji na-amalite ihe omume nke taa. Biko ụbọchị taa tọgbuo onwe ya, ọ dịka wụnyeziri shuga, wụnyezie mmanụ anwụ, wụnyezie magi ma ihe ndị ọzọ niile na-eme ihe na-atọ ụtọ n'ime ụbọchị taa. Ọ gịnị na-emezi n'ime obodo? 9th of October, ụbọchị ite naanị n'ime ọnwa iri n'afọ 2021. Ego bekee ego ije eje mba. Ya nwadị ije anya isi, nwadị ije eme ngada, nwadị ije eme ọnụ, nwadị ije abụ ezigbo mba na mpaghara Lagos pụta isi taa, get out of the way. Ya nyemefe ọmụwa nọ n'oche eze. A good woman, nwada ego bekee, aka ego pounds and dollars. Ihe anyị bịara taa wee egwuregwu, biko nọ. Ọ gịnị na-afịọ? Onye si n'ụwa anaghị atọ ya ụtọ, si ya wiri nkata wee kuru mmiri. Ekwe na ghọta na ịghọta ebe m si abịa na nwanne ọya mee nna dị asị gị n'ụwa na-atọ ọgwụgwụ. Ịghọta na uwe nwere spare parts, biko nụ inwe anwa bata n'ime ụwa tupu ịza president sa na the other side of the road. Ọkwa ịghọta biko gbaa mbọ na-atụ ndụ mmanụ. Ọ gịnị ịpụta n'ụtụtụ nnọọ ọwụgodu nọ last card gị nọ n'ime akpa, ihe anwa agụrụ gị, ego anwa gị eru ya goro ihe anwa rie nnọọ, si gị rie ihe anwa goro gị. Dịka taa wụ Satọde na ọkwa ịghọta mmemme ga na-eme ebe ọbụla, ebe niile itinyere isi mmemme a na-eme, ọ na-akpọtọ na-afịọtọ. Ma nke emere gị invite nwanne, ma nke na-emeghị gị invite nwanne, buru polybag gị. Yes, ego bekee say so. Ma ọwụ na polybag agaghị emenwu ya, buru Ghana must go. Nna ya ọwụ na Ghana must go agaghị emenwu ihe dị n'ime ya, si gị buru trailer. Ọkwa na trailer agaghị ebunwu ya, buruzie private jet gị, nke ọbụla ya bụ ihe ị chọrọ. Ngwa land ya n'ebe a na-eme ihe anwa, just jee n'iru oche nọrọ ebe anwa, si na me be here, na me be here, na me be here, not na me be this, na me be here. No nke nwa bụ ihe a na-eme. Ihe ọbụla riri gị buru ya lawa nnọọ, nga nke ị ga-eri lujo fọmfọjọ akpa. Oh my goodness. Nwa na-atọ ọgwụ na-ata adị ụtọ. Biko tupu m aga n'iru ka m jiri ohere a wee sị nwanne m nwoke, my love, the love of my life. Ya ihe a ọ gịnị na-eme gị? Happy birthday to you, my lovely brother Vicnas. Afụrụ m gị n'anya, ọkwa ịma. I love you very much. Nke a wụdị mgbe m mere my birthday, I couldn't come on the show bịa gwa ndị be anya na m mere birthday. But today wụ nke my brother na-asị ya, I love you bro, I love you scatter. Ọkwa ịwata ihe ọbụla na ịchọ na-eli ya na akaụntụ m ka ọ ga na-aba, mmeche nkwụ ụgwọ. Adịghị ene onye ọbụla iru n'ifu. Gịnị? Anakwanụ machi. That is why I am pounds. Ịnụrụ ya? Pounds. Itinyezie ya dollar. Ọ dịkwa ka ọ dị bana pounds and dollars. Itinyezie euro. Ọ gịnị dị? Let's go there.
Let us move. Yes. Egwuregwu ka anyị nọ n'ime ya now. Ọkwa maka o si adị nọ now. Tuesdays, Thursdays na Saturday. Ihe gbasa ndị be anyị na-emetụ m n'obi. Ya na ala obi m. Ma ọ gbasa ndị be anyị wepụ ya ya tụfuo ya etufu na o nwere ihe ego bekee ji ya na-eme. Ana m afọ iri ha nwa. Onwe ka o si wee gbasa m chari. Okay? Yes, maka gịnị na awụ m nwa afọ Igbo. Nke ejikwa eme ọnụ. Aha, mana nkịta wee egwuregwu. We're gonna play today. We're gonna play. Are you ready? Are you ready? Ịkwadogo onwe gị ndị be anyị nọ na Mandelas. Ị nọ n'ahịa Idumota. Ị nọ n'ahịa CMS. Ị nọ na kọmputa ebe ọbụla ị nọ nwanne. Yaba nke ọbụla Ikorodu name it. Ihe anyị na-eme taa bụ egwuregwu. Ana gbasa nke egwuregwu anyị ga-eme nke taa gbasa ọnụnụ di na nwunye. Ịpụta naanị ka a na-asị I love you, you are the sugar in my tea, you are the bone in my meat. Ịghọta na? The only cockroach in my cupboard. Onwe ka esi wee tigwa you this cockroach ma nwụpee. Ọ na-atọ ka mmanụ aṅụ. Ị na-anụ ihe dị ka you know? You are the rib from my ribs. Mgbe Chukwu okike ya eke ihe niile o kepụtara m wee wepụta ofu rib wee kee gị. Wee kechesie gị nchọwazie gị mana now I have seen you. Ọ nke nwawo ife niile m chọrọ n'ụwa. Efulu mkpụrụ anya ga ọ na-ewu ewu. Ihe niile basa gị na-emetụ m ọ na-atọ gị ogo. Mana wait. Calm down. Ị na-aga oke speed. Calm down. Ya paku. Maka n'ihi. Amalite nnọọ na-atọ gị ogo. Ọkwa ịghọta. Ọ eziokwu na ekpere mmadụ niile ga na-ekpe ewu mbeke mmeche mba nọ n'ụdị na nwunye a ka ọ gaa n'iru ka m si wee chọọ. Ọ ekpere mmadụ niile mmanna. Ezi nwaanyị dị ụkọ. One akwa ka ezi nwoke dị ụkọ. Ị na-aghọta now? Ezi nwaanyị dị ụkọ, ezi nwoke dị ụkọ. Mana ka ihe na-eme ọ dị ka ezi nwaanyị dị ụkọ, ezi nwoke dị ụkọ. Ihe a niile ewu nghọta. Ị na-anụ ya? Nghọta. Ọwụ ndị bekee asị na understanding. Nghọta. Ọwụgwụ ihe niile ewu I love you. Afụka m gị n'anya. Ịmaka mma, itoko ogo. Imeka nke a, imeke nke ọzọ. Maka ihe niile ndị a niile ga-agafe. Ihe ga-afọzi wo nghọta, understanding na tolerance. So now, ka ihe anyị ga na-egwu egwuregwu maka ya today. Ihe anyị ga na-egwu egwuregwu na ya maka ọya taa. Na mgbe ọ malitere ihe nwoke ma nọ na-agwa nwaanyị awụ I love you sweetheart. You are the sugar in my tea, baby. I cannot do without you. Your people shall be my people shall be your people. Ebe ọ bụ na ịzọrọ ụkwụ gị chicken leg ga na-eje na-eso nke m. My pig leg ga na-eso your chicken leg anya na-eje. Anywhere you go, I go. Ọ na-atọ. Nke nwaanyị eme ntutu ya otu a, ofe ya na-azụ, ofe nke ọzọ na-azụ si, oh baby, you mean it? Ọ sị ya, yes, I mean it. All right. Mgbe o luru ọsị ngwanụ, let us to go and see my mama. Let us to go and see my mama. Ka anyị gaa funu nne m. Ka m sị ya, mommy, I have seen the bone of my bone. I have seen the bone of my bone. Mommy, I have seen the bone of my bone. I have seen the bone of my bone. Okay. Ngwanụ. Elue mgbe egiri nke mommy, I have seen the bone of my bone. Ihe na-emezi iwu na mommy sịrị ngwa nne m gaa ka isie nri. Let us checking you out. Ka mami menwere ihe dị n'ime ihe a. Mega nwa m nwoke. Mana Telemundo na-eme ụmụ nwaanyị ihe biko. Telemundo na-eme ụmụ nwaanyị ihe kpọrọ ike. Ị na-aghọta now? Yes, ọ na-eme ụmụ nwaanyị ihe kpọrọ ike. So, ada anyị nwaanyị abaa na kitchen. Si ka o sie nri. Ka ọ nọ na-esi nri a, Telemundo na-eme iziri gị maka a na-eme na ọ sị ka o jee nne n'ihe na-eme.
ọ nọọla eze n'ihe na-eme na diziriri ha ọzọ na-anụzi iwu isisi nri na nla ekewego ọkụ it's alright. Ịma na ihe niile n'ụwa a na ya na-enwe testing the microphone. Nne nke nwoke apụta wee n'isisi nri n'economy dị unu a na-asị na beans gala ọnụ, rice gala ọnụ, ihe ndị niile nọ n'ahịa gala ọnụ ka ị ga-abịa n'ebe m kewele m nri ọkụ a na-eme ya eme. Is not happening. Ihe ọzọ anụzighị na ntị nwaanyị awụ towai ọmaya ụla okwu ya ụla kpos ka nke nwaanyị ka na-eme si ka okwu okwu si nne ọ gịnị kwanụ what is longing you ji na-ama ma ọla okwu kwesị ya ọzọ kpaa ị mana mmụọ mmadụ na-adị ebu onwe ka ga-esi mee gị ihe o wute gị si ka ime nke gị kwa ka ọ ghara ịdị ka ihe ndị mpịanya ka a na-eme ị na-aghọta na ka ọ nọ na-eme nke anwa nne m asị mba mama mma emekwe nke m kwe na aghọta na mma eme nke m ka mama ka na-ekwu ka onye ya ọzọ onye mama nke ya itowai say mama take it there, that is your own portion of ihe na-eme now. Iwulu nwoke chetakwa na isigo I love you, I sweetheart you ke ihe ga-eme. Yes, oi ha ji bata n'ime egwuregwu taa ka mmara ndị anwa na-asa I love you to the bone marrow ke ihe ga-eme. Ị ga-eji ya ka ihe egwuregwu ka ị ga-asị no ifuru love a gba ezigbo ọkụ. Nne m ka ị malụla ka ị ga-asị nne gị mama ogenekwanụ a na-elebu ndị ọkụ na ka ehi ji amala my woman ụla. Alright, ihe anyị na-eme ihe awa egwuregwu na Hot 3.3 FM. Okay, so ịchọ itinye ọnụ, ịchọ ịbata n'ime ọgbọ si ka ịmala ma imenwuru ihe dị n'ime ihe a maka na ụmụ nwoke unu na-agbakwa mbọ nke ikpeazụ. No, I must confess that. I have to confess that. Unu agba mbọ. Mana gị nwa awụ nwoke ka ihe ga-eme. Ewukwa na nwaanyị ka ihe ga-eme gị. Ị nwere ike emenwe ihe a nwaanyị a mere. Yes. 08182426591. Akara ekwentị ya eji abata n'ihe omume nke taa itinye ọnụ n'ihe anyị na-akpa maka ya. Makwana ihe anyị na-egwu egwuregwu maka ya. Ngwanụ Flavor isi na ogene. Comment from the Lord. You know ya? A good woman is a blessing. Bebe kwano kana fia. Who did ya? Hello. Yes, one and only. Wow, wait now, what now? Yes, so pounds and dollars. Pounds. Chai, okay. Igwe now. Hello? Hi. Before uncle, kwa nihe mmemme. I can't kill him myself. I'm willing to get time with Papa too. Keep us. Oh, when you're making Kaka reduction. Kaka reduction. Is it come call again? I don't know where in there. You see? Oh. If we are Nigeria now. Mana ihe na-egwu egwuregwu maka ya taa ka ihe ga-eme ma ọ nwụrụ ngị nwa. Ndị Ikolodu ngwa Chinedu kwe zue. Chi? Eji woman na abọ n'ime akụkọ a na enwere woman nke wu nne, nwere woman nke wu nwunye, nke ị na-ekwu maka ya.
woman na my mother na when the that later I got a joke first time. Oh, we do this one we Oh no. Good woman comment from the Lord. Hey, man, again, happy birthday to you, my lovely brother. I love you. Who's there? Hello. Hi. One and only wow. Welcome, Masinebe Road again. No man, no golf, man. Adim Mexico no my way, the very, very pure. welcome back, Oh, yeah, correct. I cannot ban on you now, only one way. Oh, one no. Bia. Iwe na the crazy boko. And alumna some calling keep bars, Bia network. Minding yourself now. I say minding yourself. But I know no with angulini na mobi. It didn't me yending piano bia network. Minding yourself. I talk about me yours, it will not be funny. Hello. Hi. Hello. Yeah. Hi. Hello. Hi. Testing the microphone. Okay, a good woman come out from the Lord, yeah. Singing on the room now, willing to thank you, Baz. Go begegi jembegi jani segi jabesi gombanang pa Lagos. Anom no chase them all. Oh, I don't just no chase them all. Anom no chase them all. Close o kom na si na keta. Ni haje egwu we he meleno. O mere life and direct. Nka awu kwatele mundo okwe na wata na. O mere life and direct. And then esi ka m kuwe na si masi no mwoke na agba mbo. Who is there? Okay, mwoke na agba mbo. Maki ha puta no echilo mu nwanyi na abo. Ofobe na asi gi menyolu nne gi. Nkota na asi gi menyele nwunye gi ke nki yes. Hello. One and only. Isi na onye? Nwoke mba. Correct. Nwoke mba. Ogboro dị ka mkpọrọ ga aha biko. Ị na-agụ ya ọgụ? Ọrụ m ọzọ nwe mma akaụntụ n'iru lọv agwụchala ọ. Hi, lọv agba ọkụ. Ewo. Chibe. Oh my goodness. Ọ sị na lọv ya agba ọkụ. Ịnwa nwatụ nne ya aka n'ilu lọv agba ọkụ. Mana chetakwa o. Ọkwa ka o si adịla ofu onye ka o si adịla onye ọzọ. Ọ ya mee n'ime nga nke Igbo radio show. Radio na-ele onwe ya. Show na-ele onwe ya. Ihe anyị na-ada eme ewu. Onye ọbụla kwuo uche ya. Ọkwa ịghọta na kwuo uche gị na onwe ihe mere ya. So can I evangelist and I can ekpe nome Timothy nome Samson for Larry madnine nonyerem n'ime Facebook mandi na nonyekwara m n'ime hotfm.ng/Lagos. I try if you name them n'ime studio na ko se eje ka nwanya si we nwa nwunye nwa ya ola na ka di nwunye nwa si wee nwa nke ya ba na
.ng. Hello. Hello. Hi. Hello. Amaka from Ikorodu. Amaka from Ikorodu. Nwanyi nke izizi na-abatara m n'ihe omume nke taa. Chere m akụpụlụ gị aka nwaanyị ọma. Where is this pepper? Hey, nee ya. Yes, nne ka ndị Ikorodu dị. Fine, ma. All right. Ngwa tinye ọnụ ihe m na-ekwu maka ya taa. Ọ bụrụ m na-aga m agba the woman account ya. I will work out from the house. I'm for there. Maka love gị na-adị gị ọ ga-adịkwa ka ị ga-asị bye to it. No. No. Because I bring him. Yes, I bring him. Abụ nne ya. Okay. Ya ihe m na-ajụ gị ewu isi na ị ga-asị ebe anwa pụọ kwa ya? Yes. Now, isi ebe anwa pụọ nwaanyị asụkwa gị nwakwapụ nwa gị ọzọ ka ehi ga-emezi. Anya m anything. I'm enye di m anya m nye di m then di m na me kwesịrị ime. A good man coming from the Lord. Ngwani akise na akise awụ nke gị. Nọdụ mma nwaanyị ọma. Correct. Yes. Sigi na ihe niile n'ụwa uche wakpa onye ọbụla na nke ya. Uche wakpa onye ọbụla na nke ya. Ego bekee gị je eje mbe gị je anya isi. Egi ji abezigbo mba na Lagos na-agwa gị isi gị n'ihe na-eme na o ruru ka ekwe maka ya. Ngị nwa ka ehi chere ka m bụrụ oke a face tupu m eje n'elu. Who is there? Ka onye gbata n'ọgbọ. Nwoke dị mma. How far are you now? Ego niile. Nke obodo niile kwasị gị ma inside Lagos ma outside Lagos. Na wata na on a skin na-ekwu na. No scale onye ọma ngwa tekiti. So naanị gị ngwa aka na-aba anọ n'elu. Nke na-afịatọ ebe ị nọ. Ọ bụrụ ọmụ I'm gonna let us settle everything down now. Are you serious? Ngwa gwa m ka ihe si asettle everything. Gwa m ka ihe si asettle. I'm a violent human being. Ọla na kemaka nwunye. Gwacha elu na nke ị ga-eme, ka ị ga-agwa nke nwaanyị, ya nke wu nwunye gị, ihe ga-agwa nke nwoke. Ya nne gị rada. Na-ekuli obi ya na ọdajụọ na. Ngwa atiere m fim anwa na atiere m ya ka m na-anụ ya chọrọ m ịnụ ka ị ga-esi mee ya. Come on, why? Why do you slap my gay now? Nekwe fim One and only. On a skin. Yes, sir. Another man on scale. Yeah. Okay, Mama, why did you slap my gay? Nka ukwaji kwa mba. Mama eji bekas. Eji igbaso nka eji igbo wesu nka amaka. You know, in my hand gabigara. Mgbe na egbu ikpere ala si nwa, I love you. I love you. Mama, bia ma yola. Ha, Nemo, biko, don't you doing that again. Mana uche wakpa onye ọbụla na nke ya. Ma kpọgodo egwu a tupu m eburu oke ọzọ. Nke ọzọ na-abatakwa na ntị anyị na-akpọ na awụkwa nke si n'ọnụ nwoke m je eme ọnụ. Flavor n'abalị akwara nke ada. Mana tupu m aje n'iru Victor Okoro, my brother. Ego bekee na-asị gị I love you, baby. I love you and happy birthday to you. Mwah. You know I can't love you less. Yes. Asị na m na-enwe efe irigo ugwu, I will make the noise because you deserve it, baby. Now, Flavor bata n'ọgbọ. Biko, let's go. Ifugodu nwa mmadụ safe, ịghọta na ọ na-afịa gịnị dị. Somebody's daughter with all this beauty. Gịnị dị. What is long? Ịma ka m gwa gị nke wee eziokwu. Yeah, the very final truth. Mgbachi Chukwu okike ekele ego bekee. Ọ gbala mbọ tete na the right side of the bed. Ghọtara now? Okule na the right side of the bed. Mgbe o kuliri, o make sure say no today. Onwe ihe ọzọ m chọrọ ikepụta na-awụ ọsọ ego bekee ada dị ọra mma. Ọ malitegodo n'isi m, mechie ya baa n'ime m, mechie ya baa n'ọnụ m, gbagodo n'alụ nwa mmadụ.
Too much freshness for one girl. Only one girl. Oh, get it. To go, they say, tuwale. Akana ba no nenu namo ongi nwe ya. Pick him. All right, going on, Nadia. All right, 08182426591. 08182426591. Ejua mi he nwulu we ba n'ime studio. Amakwa mi he masa girl mana nke mma wo na obi julum na angole. And I water now. I am very, very happy. Onye no dia. Hello, I wish you. Willy nwa. Uche, what will you say? Oh, sorry. Uche. Obinna Uche. Obinna Uche, right? I will be Uche Chuku. Uche Chuku. Okay. Yeah, it's make it up. Uche. Mmenye kwa go bila obi anwuru azulu m ticket. Ego hanile. Yes, so one and only. Ego awuni wa I get it. I hit the hand to Bell Island. Ọkwa na nwo moto nke nwo moto ke ma. Awuni moto ju all those was ke wuze. Nwa mmadụ na-ebe. Nwa mmadụ na Keep you. Nah, I love you already. Take it. Yes, okay, one now. See, I go. Ma pata pania imete go ofe ma ke ya ka wa ni be ni o di go ma we ni wa yo o ge mbu ti ba ya se ma fulu pania ibu ye na no ma mu bi nge me na ewo e me ti ga mi ti ina we ya wo na o wa e de ka ni ti ti an ba e wo ni we do iwe ti di na ya ho therefore me dem me ti ga ma u ya mu ti an ni na ka ni Olija ka nwa zie nne m ụra na nne jeziri ofe bunye m ya na-ewo emechiga misie nne ti nne nwata nisi n'ọgụ ya mere enwere iwe so from there ha onye bụkwa mpọtụ m ime mbata atụmeke ala wanye eke ala ihe ha abụọ bara m uru ma jiri nne m azụ ka ma jụ nwunye m azụ mbanị ọkọtakwa ha abụọ na-ebutekwa ha abụọ ọnụ sie nne ozugbo ìyàwó ní òun àyàn hàmí ní òzùgbò. Iwu husband material 101 yards. Odrigi ka na-achọ daalụ nwoke ọma. Yes. Obi aṅụrị ka m bịara nke ikpeazụ inye gị ọkwa ịwọtara now. Si gị na obi aṅụrị ka m bịara nke ikpeazụ inye gị obi ụtọ. Tuesdays, Thursdays na Saturdays ego bekee gị ji eje mbe gị ji anyị isi anọgo m n'oche eze m ana obi ụtọ nke m ji wee wetara gị taa wụ nke gbasatụlụ ọnụnụ di na nwunye. I love you to the bottom mmadụ ọ ga egwu chicken nna atọ na-enye m obi aṅụrị ọ ga egwu sandin nna atọ na-enye m obi aṅụrị blood m metinye n'ime garị tinye n'ime beans tinye n'ime ọ gịnị ọ na-atọ mana ihe eme ka eke ya esi ahandle ya. Who is there? Ego Bekee. One and only. Ego Bekee. One and only. Pounds and dollars. Hey. Just wake up. Only again, sit and see where you are going to oh, get it. Of course, we got. Yes, so. Nakos, we got that. It's all about no getting a knife in Facebook. All you people make you free, can't you? One or two hands for you. Mazi, him jina funa nya wo na ewo. Grade 1. Grade 1. Say you address, so maybe I mean in Kaje Raffle. Him na was now we would even studio. What? It is serious, Mazi Onyema. It is serious.
I'm serious. You must be in a jail, and I'm going to the school. So, don't worry, Mabani memory. Me checking your address, I'm Mabia. I just want to say, as go mjiki na him mejezi na we stasia from saya go. Mana mazi si ka owulo gi ke hi ga-eme. Ọ bụ na ọ bụ m nwa o. Mma m bụ mma m. Nwunye m bụ nwunye m. Mana mma m bụ ofu. O nwere ihe mere m taa mee echi. Nwunye m nwere ike decide ihe na fund be ọ ga-enuru ya ọzọ. But ọ bụ na ọ bụ my mother adịghị ebu. Ejiokwe mma m egwu egwu. Ejiome ya achị. Mmadụ ejikwana ya chi. Dọbata ihe o mere. Kama nwunye m ya amaghị ụra bak. Ya chere mpụta ọgwa m ihe o mere. Isetụrụ m ihe. Ejiokwe m mama adọkwa ebu. O nwere ihe mere mma m. Okwe ya ọzọ m eje kpọọ si na ya bụ mma m ya dị ike mma m. So, mụnwa. Abụọ na m anaghị ka nwunye m be. Nwunye m ije were bikọs na mma m mara ya ụra ka ọ makwuo ihe. Eziokwu mụnwa. It's okay. All the months of battle. If it's tough, I'm a baby. One and only. Inwete onye ọzọ sigi na aha ya wee go bekee kpọọ ya tai. Ya kpọchie ya kpọọ ya ezigbo tai. Si ya come here. Ido onwe gị ọfụma. Ido onwe gị ọfụma si ya bịa mso. Isi na ha ka ewu gịnị? Ọ sị gị okwu ya ọzọ sị gị hey! Okwu ifụlụla nwaanyị a nwala nwa nwaanyị a o peka nwa ya nke ya nwaanyị sie ya isi si ya do you know who you're talking about? Ịmakwa na ego bekee so naanị ego bekee anyị nwere nọ n'ime Hot 93.3 FM radio na-eru onwe ya ka ọ nọ. Alright, Evelyn, afụlụ gị Maazị Onyema, afụlụ gị Evelyn Dominic. Hello, who is there? Okay. 081 82 ị na-anụ ya? 426591 nwa awụgodo content n'onwe ya naanị m wụ content ihe awụ ga-enye gị obi aṅụrị ka m butere gị taa mejiri ohere a wee gwa ndị niile na-eme ọgbụgba di na nwunye na-abanye aka n'akwụkwọ si happy married life in advance ị na-aghọta na biko keeki gị imechie ihe niile ị na-eme so keeki ka m na-arịọ gị wetere m. Hello, $10 baby. Ehihie ọma nwoke dị mma ka onye m na-ekwu. Ọ bụ Eke from Ogun State akpọ. Eke from Ogun State. Yeah. Okay. Ke maka nwunye. Na amakọ m ebe nwunye o tinyere isi o. Isi fụla n'ụlọ ọrụ. Nke a eji this is an allegation of the highest order ka ị na-eme m ihe a biko nụ. I put it to you that you are alleging me falsely. Yeah. Alụ dị mma nwoke ọma. Nkele unu anyị nwa ka bụ singa anyị anaghị atinye ọnụ n'ihe. Gbaa break ọsịsọ. Gbaa break. Ị na-etinye ọnụ n'ihe nwoke wait ma jụọ gị inwe girlfriend. Inwe girlfriend. Mba. Inwe ị chọrọ ịtụ asị na dịkwanụ manya biko. Okay. Now, isi na ị nwere girlfriend. Ma jụọ gị ọzọ nke ikpeazụ m ajụ gị. Ị gbadogo nwaanyị kamgbe isi eluigwe ụwa webata. Ị gbadogo nwaanyị. Ọmụ. Ọgba ọsọ. Ọnwụ ụdịrị ajụjụ ya ajụ mmadụ ọsị no, where is my slippers? Mbanye m slippers m ọsọ ga-eme ugbu a. Ọ ihe mere na ị na-achị tụlụ masị na national televu si m na inwe bịa na ihe m ji na-enyo gị na-awụ 3D. Ka onye na-adị ajari. Hello. Akwụghịla gị pik kọlụm. Hey! Onye nke mmadụ nekwa aka m na-agba wait yo ịmaka ihe asị na-adị na onwe mgbe m ma bịa na ahọrọ kọlụ m na for wow. Ehihie ọma nwoke ọma. Ị bịara Lagos. Maanị gị nọ na-aṅụlụ picnic.
Ọ gara tarị na ụlọ Chioma ọlọtaghị. Akwa man gị ma na ka o si alụ. Udo dị na Membata. Yes. Nke na-eme na. Nke na-eme ewu na egwuregwu anyị na-egwu na ịghọta ka o si adị na ahụ. Yes. Anyị nwa alụbekwalụ gị nwunye ka ya ga-eme. Reverse, ngwa reverse, gbaa return. Okay, ka agbaala m return. Ị na-achịtụrụ masị. Anyị alụbe nwaanyị, anyị ka wụ ụmụazụ. Ị ka nọ n'afọ nne gị? Na isi ọ dị m mma. Ị ka na? Oke, mana ị nwere girlfriend na haba. Mba, ana m ihe girlfriend. Ya, anyị naghị achụ nwaanyị. Mba, ana m achụ nwaanyị. Ka m nwetekwe gị na mpempe kọna. Mba, anyị na-achụ nwaanyị. Ụmụ nwaanyị, ịchọ ha mee ihe ha mere Samson. Ị na-ele anya ịlụ nwaanyị n'iru? M na-ele anya ịlụ nwaanyị n'iru. Is okay, enwezi m ajụzi gị ọzọ jenu. Ija Lagos. Stay on your own. Bye. Na dị mma na ego bekee. Onye nọ dị ya? Ụbọchị ụka. Yes, sir, darling. How are you? I didn't know Oh my goodness, now you're killing me softly. I ain't came there. Ooh, because wasn't the banyang guy named wedding anya. After next week. Yes, Ashabi is out now. Grab your coffee. Grab your coffee now. Si onye nwa na-abịa na wedding anya, onye awụ nọ na long term. Correct. Iji. Nwoke malụ mma. Ego bekee, how you na? Me, I'm fine, yo. Ihe m na-eche na awụ mgbe ihe wụta darling gị ka anyị jee mee the wedding. But the thing I mean, all here na private jet. Hey, what are you not talking? This is my man. This is my man right now. Kamu kau magwazi mahagi o nebi sapo. Chibai, nda jaju kwego gini na afya no. Yes, ekote na private. Mana owu no bum owu no mu aka ekpo we je na ebe nne gi ihe a we me ke hi ga-eme. So why can that but I'm not there ako why can bata yakwa. Sigi na onwe ihe mere na Telemundo. O mere life and direct. Na kino na agba m asa na-asị m na efuka m n'anya na ị na-eweta wedding anyị no ring anwa na anyị na-eme wedding anyị next week na isi ka ịkpọọ m jee na be nne gị mama wee sị ka ọ tesie m ka ọ ma mmemme nwe ihe dị n'ọnụnụ dị na nwunye a sị ka m siele gị nri now ịma na ụmụ nwaanyị na like ka Telemundo sị ka m sie nri a jiri ofe aka na-esi nri a jiri ofe aka na-ekiri Telemundo nri wee gbaa ọkụ Mommy apụta wee maa m ezigbo ụla nke a stars na-apụta n'anya tupu mma ihe na-eme ọnwakwa m ọzọ ka m si ka ndị ọsụ iwe wee wutezie the girl ọsị ka ọnwa nke ya mana gị nwa wu nwoke ka ihe ga-eme n'ụdịrị ihe a wee mee ọ mala nke ya yes nwatakịrị ka ọ gbalịkwara ndị ka a ga-emegwara ị ga-eji aka kpọrọ onwe ya resort na ewo na-akpọgo resort nọmba 1 bụ ọ ka ị hapụ ka m handle all the thing because ọ bụrụ na mom ịma nrọ ya ọ gbalịkwa but at least the girl will always anya atụ nwa ya because ọ bụrụkwa na ọnwụ nwa nke ọ mụrụ n'afọ ya esi enyi n'ọkụ na-ele TV ihe agba ọkụ ihe ahụ mekwa ya ka ọ zọrọ ọnwụ out of hatred but so far as ọmụ akpọtara ya at least ọ kwesịrị ime ka mụ a o kwesịrị ịkwanyere gị ugwu but ọ bụkwa na o were iwe ma ya the girl at least kwesịrị respect ọ bụrụ na ọwụ mma ma ọ ga-respect eda ọ bụrụ mma ya mara ya ọ na-agụghị esa mma ya so ọ bụkwa na ahụ mazi na ọ gbazgbuz ka m chọrọ ịlụ ọgwụ ọgụ na mgba so
Again, I'll go now, because I say, ya chopozini ano no, se no, all lawazi and no. I won't want to put it. I won't want to put it. Yeah, I go where through where. How Telemundo Chipper, I will more. Telemundo, email and because I will Telemundo. I got each penny or I got a cost. Is that okay? Telemundo. It's a bad don't have two masters at the center. I didn't tell you can't, How next week now? Yes, so next week, I jo here na agwa ndị ba anyị na next week will date anyị. Next week Saturday I got yes. Oga pass anyị by this wedding we must wed it. I love you baby. Mwah. Mwah. Yes, take care. Yeah, so now officially my wedding is next week. So officially I'm inviting you. So officially Ashabi is out. So officially mani nwa mmadụ lue na ya dị na gesi ka osienli officially. We siela sichela nli we gbọkụ site na ọ na-ekiri Telemundo nne gị pụta wee maa ya ezigbo ụla sị ka ọ maa nke ya. What will you do? Ọ ihe anyị na-egwu egwuregwu maka ya taa. Who is ya? Hello. Pounds and dollars, baby. Ekene m gị in a special kumkum way. Ọkwa ọtọrọ gị ụtọ. Excuse me. Uyo nọ ya. Okay. Ada bekee ọ bụla ọmụa ụmụaka m onye ọbụla dan. Okay. Afọ m bụ Chukwuebuka esi m ego ndụ akpọ. All right. Gwa m ka ihe esi aka m. Hello? Yeah. Gwa m ka ihe esi aka m onye ọbụla down. Ma akpọnye mma m sị ya ịma na ihe ayawo ka ọ bụ na ya wife material ka ya bụ ka ihe nwekwana ya ọra yọtago. Wife material 100 yard. Biko, you gotta agree her. Okay, yes, go on. So, nwekwana ya nwunye na n'ikwesị ka m daa na ya ama m n'ikwesị ịma nye ọra na ịmago ama m ara n'ikwesị ime ka mma. Okay. Mana ihe ị ga na-agwa ha na-abụ, ị ga na-agwa ha n'iru ha na-abụ ka ya kpọọ ofu onye ga-agwa ya nke ya, kpọta nke ọzọ gwa ya nke ya ka ị ga-agwa ha na-abụ n'iru ha na-abụ. Mma bụkwa ọ ya kakwa mmadụ mkpọ mma m na-asụ kpọkwara ya nke ọzọ mma bụ ụzọ gwagodi mma m. So nke amụzie mma m daa. Ana m ege gị na. Mma m butuo. Mma m butuzie. Njekwuzie nwunye m. Nke a mkwa ya nwa daa. So ọbụla na m ofuru gị n'anya mma ale. I would love ọkwa nna m o mesiri na o nwezi ihe dị ka ọnụnụ na ị gaghị anụ nwa ya. As far as I'm alive, ị gaghị anụ nwa ka ihe ga. Ada bekee ma na oge nchọtakwara ya mma ma na ebe ahụ. Oh my goodness. Okay. I like that. Daloso. Uche wakpa onye ọbụla na nke ya. Nnekatanu baby. Oya putabanu iye wechekwe mbe. Correct. Oya lechabanu oya tekwe mume. Mama Asameni tewe iye wechekwe mbe. Oya surugede oya tekwe mume. Agame buru manya uje papa gi. Anyị ga-esekwu anyị ka ọ gọzie mụ na gị. I want to give you a ring. I want to take you to church, yo. I'm serious, yeah. I want to give you my all, my love, girl, I no fit pretend, pretend is na if one mmadụ n'anya go ahead straight, tell it to the girl, tell it, from gị n'anya nke ikpeazụ. Anyway, ya da ka ọ dazie, but I love you, Torito. I love you, yes, from gị n'anya. Butwe shakana ga dịka too much. Calm down, coming down, be coming down. Ka m gwa gị ihe mbụ n'uche ka onye na-adị ya. Hello. Hi. Nwoke ọma biko si ebe redio gị nọ pụọ daalụ. Ka lọva anya nwee ike na-eje ọfụma.
Okay, chọrọ ịnwa m n'ehihie a. Ngwa nwa anụ m. Hello? Isi na ịchọrọ ịnwa m, kesi na ịchọrọ ịnwa m. Hello? Hello, hi, I can hear you. So, on the banning? Yes, na. Which one are the angel? Nke nwaanyị onwe like him on Mamora no. Ihe a ọdọ onye amakwuru. Ebe a ka m nọ ya tago onwe like ọgọ na mma mmadụ ebe ọ na-emetere book ọ kere ihe nwere ọ bụrụ na mma mmadụ ebe ọ na-emetere ndụ ọ chọwa ya ma ya ọzọ onwe like ịmata ya ka ọ ga-echegere mbata ọgwa m ihe mere. No, ịnọkwa around ọgwụkwa na onwe ebe ijere ị na around. Onwe like ịma ya ụla chacha daga ọmma m ka ọ bụ ya tago ya bụ nwaanyị nke m nụrụ anọ nke a mma m ọ dịrị mma na abụ ofu mma ka m onwe like ịma ya ụla ya gwa m ihe mere. Nne ị na-ekwu ọgba gbam ụra n'ihu m ebe a nọ ihe m ga-amụ ya ama ndị ya mma na ahụgodo Jesus. ọma ndị ya mma bikos ego gasịrị ọgụdị baba kwụọ mma m aka ntị n'ihu m a onye respect ị na-enene telemundo nwa ọ na-agwụ agwụ ọ bịa n'ebe ọ na-esiri m ihe o ji na-ene telemundo ihe ebe gba ọkụ dị ya na mma m bịara agwụ ya maa ya aka ntị ọ mụkwasa mma m ihe m ga-amụ ya sef ọmadịdị m mma na ahụ sef ihe m ga-amụ ya ọmatọ dị m ụtọ dị mmacha anya ya sef ọ na-agara owu ya na ọkụma afụ ukwu eze gị o. Yes. My brother bụ ihe gị na-ekwuru kịta anụ ha nke mụ na-ekwu na onye m respect because mma m nwere ya asị nwa ya ụla mana onwe la ike mma mma mba ọ dịrọ mma na onwe ka ọ dị na ọ bụrụ na mụ anọghị n'umu na ọ bụrụ na m na-asa ọ mbata ya gwa m ihe mere so ọ bụrụ na ọ dị too much ya lapụ mma m ma asị ebe a pụta chọrọ m bịa ebe m nọ ọ bụrụ ebe m nọ ya chọrọ m bịa ọkpọ m na fon ihe m ga-eti ya mụ setụrụ ọ dị okwu so na ọ gbara nsogbu Rodumba nwoke ọma maka nke ọzọ nọ gị n'akụkụ ka na-aba mba ọ gịnị dị tenshọn a na-elukwa ebe nwa nọ n'ime studio ewo ọ dịzị ka m na-agbazi marathon ndị mmadụ anaghịkwa achị makwa ya jikwa uche gị na-eme ihe nwaanyị ewo mba chachachari iwe nke m ji na-abata awụ nke ejila oyi ọkwa ya wọta nke na-enye obi aṅụrị nke na-atọ gị gwogwo n'alụ nke na-awa ịgbalụ ya nwụlịsị ihe so jezue m alụ ego bekee gị ji eje mbe gị ji anya isi ego ji abụ ezigbo mba na Lagos onye na-enwere ego ọ na-eri ofe Owere onye na-enwere ego ọ na-eri ofe Owere si gị onye na-enwere ego ọ na-eri ofe Owere n'ebe Money speaks. Ijile gị na-abasa mba, ijile pounds na-aba mba, ijile euro na-aba mba, ijile dollars na-asị taa nye mefe ka m gafere. Yes, that is a man. What are now? And I am sitting on my long sit. Biko ndị be anyị ewezina iwe a man pick the colors. Biko. I cannot pick it again. Because ga-adịzi Tuesday mgbe anyị ga-abịa ọzọ weteziele gị ihe omume mgbe ahụ ịkpọọ m mepikie izite ozi na 07080051850 ma agụpụta ya mana nke ugbu a ekele ọla eke mana ka m jirezi ohere a wee gwazie gị sị gị ọgwụ na ịchọrọ ị na-afụta ihe niile anyị na-eme n'ime studio just baa na hotfm.ng/Lagos ị na-afụ ka ego bekee si na-amasị mma n'ime studio yes ịchọkwa ịfụ ihe niile anyị mere na mgbe gara aga jee na YouTube Nganga Radio ịnweta ihe niile mere na mgbe gara aga now ka m nene ma anyị nwere text messages yes anyị nwere text messages makwa n'ozi ka m gụpụtazie ya so that ndị zitekwala ozi agaghị asị na ịghọtara na ọ gaghị adị mma na ha zitara ozi agụpụta m ya okay ka m lelelelelelele okay ọ ga-adịzi Tuesday mgbe anyị ga-abịa ọzọ maka nwe ozi mfụla ebe a kesi ahụ na ezitela ozi agụpụta m ya gbahalụ m in advance oge elugo mgbe mma nawa
mana yes uche wakpa onye ọbụla na nke ya and ị na-aba n'ime relationship jirikwa uche gị na-aba n'ime ya o magonu onye nta jee n'ime ọhịa ọgwụ ihe niile ọ fụrụ n'ime ọhịa ka ọ na-abịa n'ụlọ wee kọọ pụta sị na ihe a ka ọ fụrụ ị ga-eji uche gị na-eme ihe niile ihe a na-eje tu nke nwoke nke nwaanyị nke nne ma nke nna onye ọbụla maka ọkwa ịfụrụ ihe niile o nidiri akọ na uche ngwanụ onye fụrụ taa biko gbaa mbọ ka m fụ gị na Tuesday ego bekee na-asị gị nọdụ mma goodbye see you later. Ngangibụ.